onye isi ụlọọrụ amụma nchekwa ahụike Anambra steeti bụ Asha Dr. Simeon Onyemaechi akpọkugo ndị Anambra ka ha gbaa mbọ fụ na mmadụ niile ga-etinye aka n'ịhọpụta gọvanọ Chukwuma Soludo ọzọ na nhọpụta maka ọkwa gọvanọ nke ga-adị n'abalị 8 ọnwa Nọvemba na Anambra steeti. Dr. Onyemaechi onye mere ka amata nke a n'oge ọgbakọ enye nkwado nke mpaghara Anambra Central were ọnọdụ na Dr. Alex Ekwueme Square dị n'Ọka toro gọvanọ Soludo maka agadaga ọrụ mmepe nke ọ na-alụ n'anaka dum nke steeti a bụ nke enweghị oyiri. Chibuzo Okoye gara n'ebe ahụ maka ụlọọrụ ABS wee kọrọ anyị etu ya bụ olu si bụ abụ. Ya bụ onye isi Asha mere ka amata na ihe gọvanọ Soludo megoro na ebe metụtara ọnọdụ ahụike nke steeti a bụ anya lebe ma tozie gọvanọ maka ime ka ọnụ ego a na-akwụ n'inweta elele Asha ka dịkwa n'ebe ọ dị n'agbanyeghị ihe ngalaọnụ niile dị na Naịjirịa ugbu a dịka onye isi okpuru ọchịchị Ọka South bụ Prince Chinedu Ọkafọ si mee ka amata. Gọvanọ Soludo agbawela ọnọdụ akụnụba nke steeti a mee ka ọ kachawapụ dịka isi obodo steeti a ma kwue na ịtụnyere gọvanọ akwụkwọ ka o jechi azụ nke ugboro abụọ bụ ọlụ onye ma onye ọbụla ga-alụ. Site n'ogige dọkịta Alex Ekwueme Square dị n'Ọka, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.